Ụmụ Igbo udo dịrị ọnụ. Aha m bụ Maazị Chinonye Anaeke. Abụ m onye Agbọzọ Autonomous Community nke nọ na Manato Clan, ọ na Idatọ South, a na-akpọ ya ọchịchị ime obodo. Ọchịchị ime obodo Idatọ South nọ na steeti Imo nke nọ na Nigeria. Abụ m onye isi ndị Igbo Ekunie telivishọn, ya bụ onyonyo nke Igbo Ekunie. Ọmụnwa hiwere ihe nke a. Elele m anya gbagharịa na m obodo niile, agbana m aga m China, ya na aga Amerịka, gaa obodo niile dị iche iche, hụ na ndị niile na-agba mbọ na-akwalite asụ na omenala ha. N'afọ 2017 m gara New York, enwere program anyị gara na United Nations na otu ndị mba ụwa. Na-enye ihe niile a na-eme, ndị China bịa, ha na-eme site na asụsụ na omenala ha. N'ọnụ gbasara agụmakwụkwọ a na-agụ, n'ọnụ gbasara ihe mmụta a na-eme, nke ndị Germany mee gị hụ na enwere ngalaba nke si na asụsụ sitere n'asụsụ na omenala ha banye na ihe mmụta a na-amụta n'ụwa niile. Ndị nke mere ka mee ha sitekwa na ihe gbasara omenala ha ya banyega n'asụsụ, dịka ọ dịkwa n'ọka. Abịazie na nke anyị bụ ndị Igbo, ndị Afrịka maọbụ ndị Igbo, enweghị nke anyị patara, nke anyị wụ nke ndị ọzọ ka anyị na-eṅomi. Ihe m na-akpọ ya awụ mmadụ, kama mmadụ enwe original thinker n'asụsụ ya, anyị wụrụ expert commentators of other people's ideas. Anyị na-adana, mụ onwe m na-ekwu uwe adagokwa ya, maka na ekwechi m iji asụsụ Igbo kwuo ile m na-ekwu. Mana isi m nsogbu Igbo ọpụta ruo echi, nsụwa ya asụsụ ndị iti ga-abanye. Onye ihe anyị na-ekwu, a chọrọ ịkwụta onye Igbo ga-awa obido n'ọtụtụ taa ruo echi kwuo okwu, ọ gaghị ekwu okwu ga-ebute tinye asụsụ ọzọ na-awa asụsụ Igbo. Gịnị mere anyị otu a? Gịnị mere ka o ji dịrị anyị otu a? Ọ bụ n'oge anyị na-eme mmụta, oge a na-akụzi anyị gbasara mmụta, e mere ka anyị hụ na asụsụ anyị vernacular, asụsụ anyị nke na-enweghị isi. Anyị sụọ asụsụ Igbo na ụlọ akwụkwọ anyị, eri anyị iwu, apịa anyị ụtarị. Emezi anyị onye si ya anụ onye Igbo, onye na-asụ Igbo, ma onye na-aga eme Igbo na mahadum, ahụ ya azụ onye na-amaghị ebe ọ na-aga, na-amaghị ihe ọ ga-ere, ọ na-eme. Ihe mezie anyị na-asụpịasị asụsụ Igbo, ihe ọ na gbasara anyị na-azụ ya ụkwụ n'ala, na-enweomi nke ndị ọzọ. Mana ugbu a anyị alọtago si ka anyị bịa welite nke anyị, chọwa ihe ojii ka chi na-ejibe ya. Anyị bịazie na Igbo Ekunie si nke a wụ ngalaba Community Education and Women Empowerment Foundation, ihe nke gbasara ngalaba nke na-akwalite agụmakwụkwọ na mmụta. Mana agụmakwụkwọ na mmụta a ga-esite na ihe gbasara asụsụ na omenala Igbo. Anyị bụ ndị Igbo, anyị ga-akwalite asụsụ na omenala anyị. Anyị bụ ndị Igbo, anyị ga-ebido na nke anyị. Anyị agaghị abịa nga na-egosi na anyị na-asụ asụsụ ndị ọcha. Nke anyị ka anyị ga-asụ, omenala anyị ka anyị ga-akwalite, ihe gbasara anyị ka anyị ga-ebulite. Anyị ga-ahapụ nke anyị jebe ebe ọzọ jee biri, anyị ga-ahapụ nke anyị jebe ebe ọzọ na-akwalite. Ọ na-ọwụ ihe mwute na ụmụ Igbo a na-agbalaghị asụsụ Igbo. Ọ bụ ihe mwute na esi nwa na-eweta ọjị, ịma na ama otu esi awa ọjị, iwetezi ha sizie n'isi ntụ ya ga na-agbanye ọla. Ọ bụ ihe mwute na ndị mmadụ a na-egbu ihe bụ ikwu nne, ndị mmadụ ama ebe anyị gara asị na mmadụ nwụrụ, ụmụ onye ahụ na asị a ga-adị ibu mmanya ga n'ikwu nne ha, pụtara ndị nwe ha agaghị na-ewe ikwu nne ha, ga-eme ihe otu o si masị ha. Ha ma na omenala dị, ị ga-enwe ọkwa agbakarị gbafere omenala. Ị ga-elụkwa nwaanyị, a ga-agakwa oke omenala otu ụzọ esi alụ nwaanyị ka a ga-esi alụ. Ọkwa na ị ga-igwekwe ihe gbasara onye nne ya nwụrụ, ọkwa ndị mụrụ nne ya ga-abịa, ndị ikwu nne ya ga-abịakwa mee ihe gbasara nke ahụ. Ihe ọ na-eme nwere usoro dịka omenala si dị. Anyị nwa bụ ndị Igbo Ekunie telivishọn. Ihe anyị ji hiwe onyonyo Igbo Ekunie bụ ka anyị na-akwalite asụsụ na omenala Igbo. Ile anya otu ụwa si dị ugbu a, asụsụ na omenala Igbo na-ala azụ. Nke bụ ile anya tupu ọ na-eru afọ 50 na-abịa abịa, asụsụ Igbo ga-awụ ihe nwụrụ pee. Anyị enyogo anya ngụmakwụkwọ niile anyị na-agụ, mmụta niile anyị na-amụta, ọ gaghị enwe isi, ọ ga-awụ ihe iberibe ma ọ na ya na-akwalite asụsụ na omenala Igbo. Ala anyị ụmụ nke anyị mụrụ amaghị Igbo asụ, amaghị Igbo ede, amaghị Igbo agụ, amaghị omenala, amaghị otu esi awa ọjị, amaghị otu esi ebute mmanya, ha amaghị ihe gbasara ịkụ mmanya, otu esi eme ihe mmanya. Aha nke a na-aza aza, ha amaghị aha ha na-aza aza pụtara. Ele anya ọtụtụ ihe dị iche iche bụ ihe ejirimara ndị Igbo na-alazi azụ. Anyị bụzi ndị ọmụtara gbachọrọ, anyị hapụzi omenala anyị na-eme omenala ndị iti, na-eme na omenala ndị mbịarambịa, na-akwalite asụ na omenala ndị mbịarambịa, hapụ nke anyị. Anyị eleela anya si ndị Community Education, ndị na-eme ka a na-akwalite agụmakwụkwọ ihe mmụta n'ime obodo anya,
na ebe anyị ga-ebido ya bụ na ịkwalitegodo asụsụ na omenala Igbo. Anyị agaghị hapụ asụsụ na omenala Igbo ka ọ na-akwalite asụsụ na omenala ndị ọzọ ma ọ na-akwado ihe mmụta ndị ọzọ. Ọ ya onye mere anyị ji ise site na Igbo ekunie ka ndị Igbo kunite mara na asụ ha n'ala azụ ka ha kunie guzo n'ụkwụ ha, maka na Igbo gwiri egwi. Igbo bụ asụsụ dị gboo, omenala Igbo dị gboo. Ndị Igbo bụ ndị mgbe Chukwu kere ụwa. Igbo ile anya otu akụkọ ụwa siri dị ga-ahụ na ndị Igbo bụ ndị ebe ndụ si bido, ebe ọganihu si bido, ebe mmepe obodo si bido, ebe ihe mmụta siri bido. Mana ndị Igbo hapụgo ihe niile ala azụ na-achọ nke ndị ọzọ, hapụ nke ha. Ọnya ji isi mba lọghachita n'azụ ka anyị dozie obodo anyị, lọghachita n'azụ ka anyị mezie obodo anyị, lọghachita n'azụ ka anyị kwalite asụ na omenala anyị ka ọ hapụ ịda mba, ka asụ na ọla Igbo omenala Igbo hapụ ịnwụ. Ndị Igbo kunie. A na-ekwu okwu maka uru Igbo Ekunie telivishọn ịma na ahịa dị ka ihe egwuregwu. Ọ gwa site na Igbo Ekunie a ka eji amata asụ na omenala Igbo. Anyị atụzighị ka ọ bụrụ na a ga-asụ nwatakịrị bịa gaa ụlọ gị na nne mpa gị ma nne mma gị nọdị ka iwe mata asụ na omenala Igbo. Ebe ọ na-adịghị otu a, ọtụtụ n'ime anyị enwezighị nne nne anyị ha ma nna nna anyị ha anọzi ya. Atụzi ka ọ bụrụ na ibi Lagos, ị ga-anọ ebe a mụta asụ na omenala Igbo site na Igbo Ekunie. Ị na-awọchị na-asọbskraịbụ ị ga na-eji ya na-amụta. Ọkwa nna ịnọ na Amerịka, ịnọ na London, ịnọ na Italy, ịnọ ebe niile, ị ga-anọ ebe a. Aha nna ibinye aka na Igbo Ekunie, ị na-ele anyị na-ebinye anya ka ị ga-anọ ebe a mụta asụ na omenala Igbo. Ikwe anyị achọọ ka ị lọtawa ụlọ, sị ị lụtara ụlọ abịa ga-anọ na ime obodo were mụta asụ na omenala Igbo. Anyị chọrọ ka a were ya mụrụ gị na Amerịka, gị too na Amerịka, ị ga-anọ ebe a mara asụ na omenala Igbo, mata ịwa ọjị, mara ihe bụ otu esi akụ mmanya, mata ehi a na-egbu egbu, kedu onye kwesịrị igbu ehi, ihe ekwe na-egbu ehi, ịmata otu esi alụ nwaanyị, mata otu esi eme maka mmadụ nwee gbasara ili ozu, ịmata ụmụ omenala dị iche iche dị n'obodo na nke ndị Igbo nke eji mara ndị Igbo. Maka ọgwa ihe ahụ ihe eji mara gị. Ọ bụrụ na e nwere onye nwe amụrụ my papa say my mama say onye enwe nke ịma eme, ịdago ọgwa ịwụkwa ihe a na-akpọcha ahụ ikuku ga-eburu m otu esi. Mana ị kwesịrị ịchọ izu oke ka mmadụ, ị ga-enwe omenala, ị ga-enwe ebe gị, ị ga-enwe asụsụ, ị ga-enwe omenala. Ọ bụ asụsụ na omenala na-eme mmadụ ji wụrụ mmadụ, wụrụ ihe ọnwụ. Ọya na-akpọ identity. Ọ bụrụ na ị nweghị asụsụ, ị nweghị omenala, ị nweghị identity. Ya na-ekwu that cultural identity ị ga-enwe ya. Mụnwa bụ elefe dike ya were Igbo Ekunie telivishọn elego ya, agụụ m akwụkwọ ukwu gọọ nke nta. Ọ na-eme ha akwụkwọ karịrị ịkwalite asụsụ na omenala Igbo. Ebe a ka ọ ga-ebido kpọmkwem. Ele ya enwe ndị na-akọ ma na-asụ ha na-akọ ihe ma gị na-enwe ya mmụta na-asị ị ga-asụ asụsụ gị, kwalite asụsụ gị, kwalite omenala gị. Ihe niile gbasara ndị a bụ ihe ndị ga-akwalite. Nwa na akwụkwọ ego ruru ala, ịgụkwa akwụkwọ ga-ama asụsụ gị, ama omenala ị na-esi n'elu. Ị kwesịrị ịma asụsụ na omenala Igbo. Ya anyị na-akpụ gị ndị Igbo nọ ebe ọbụla ma ndị na-awụ ndị Igbo chọrọ ịmụta Igbo, bata n'ime Igbo Ekunie telivishọn, bịa na YouTube, binyere anyị aka, subscribe, like and share. Now keep watching Igbo Ekunie telivishọn ka ị na-amụta asụ na omenala Igbo. Enwere ihe ndị gbagwuruziri gị anya ịjụ anyị ga-akọwara gị. Enwere ebe ịchọ ka na gị nwee mkparịta akụkọ gị kpọọ anyị ga-abịa na gị kọrịa, anyị wee mụta nke ịma, gị mụtakwana nke anyị ma, anyị na gị kọrịa, gị kụziere anyị, akụziere gị, anyị wee kpọkọtazi aka kụziere ụwa niile ihe gbasara asụsụ na omenala Igbo. Udo dịrị ọnụ.